Ndị ọma na-ege m ntị n'ụbọchị taa, ahụ na ị ka na-abatakwa n'oge ugbo anyị nọ na ụmụ nwaanyị abụọ ọhụrụ, ụmụ nwaanyị na-eme ihe ndị di ha obiọma, ma ndị ke na-alụbekwa di ma ndị ke na-alụbe nwaanyị. Ana m ekele unu Nneọma, biko ịma iwu ada dị mma, nwa agbọghọbịa nọkwa na nwata na-akpata aka. Ke ndụmọdụ ị ga-enye ụmụ agbọghọ ibe gị na-ele gị n'ụbọchị taa? Memekwa ma ndị nne na-ele gị, kedu ụdị ndụmọdụ ị ga-enye ha ka ha wee kwadokwa ọfụma n'iji ụwa ha pụtara? Nkwanụ nke mma, mana ihe otu m si na-agba mbọ wee mara na ihe isi ike nọ n'ụzọ, ọ ga-eme gị ịma nkụcha mara ihe ị ga-eme. Ndụmọdụ ga-enye ụmụ nwaanyị gbọọbụ ibe m bụ ka ha mara ihe ha chọrọ, soro ya otu ahụ nnọọ. Ọwụghụ ibi ndụ na-awụghị nke gị, ịma ihe a na-akpọ ibi ndụ fake life. Na-eme ihe ị na-eme ọfụma, ekwena ka ndị mmadụ duhie gị, ekwena ebine ndụ onye ọzọ, just bie ndụ nke gị. Maka na ị na-eme ihe ahụ ị kwadoro onwe gị, obiọma ga na-adị gị, na-enwe afọ ojuju na-aga n'ihu. Enwekwara ndị enyi ga na-abịa ka ha bịa nnọọ mee gị ka obi daa gị mba, ka ị wee kụchapụ anya n'ihe ị chọrọ ime. Ekwekwana gị na-edosa anya gị ọcha, n'anya gị ogologo, na-eme ihe ị chọrọ ime. Ị na-akpata ego, ị na-edozi ya ọfụma, jirikwa ya na-azụrụ ihe otu i chiri chọọ, wụ ha ezufere. Iburu ekwentị ka gị, buru uwe ka gị, buru ihe gbanụkwụ ka gị, nke ọbụla ka gị ruru gị zụta. Mana ihe ka mkpa mgbe na-arụ ọrụ bekee dị n'aha, ihe ka mkpa ịma ọrụ aka maka ọrụ aka mara mma, ọ na-eme gị ga-akwado maka ihe ọdụdụ. Nne, iso ha ebi ndụ ka ha nye ndị bekee na-akpọ fake life. Ha ga na-edome aka ebe aka ha na-eru, awụ ha ga-abụ ekwentị na-agaghị azụta. Enwere ndị nọ ha na-eriju nwa afọ, ha eburu ekwentị na-akpagharị n'ụzọ na-anakwa nri. Mgbe ahụ ọ dịghị mma. Ọ ga na-eme ihe ị ga na-eme gịnwa, gị banye n'abalị rie ụra, afọ eju gị, idetekwa n'ụbọchị ọzọ gị nwee obi aṅụrị, ma na ịbara onwe gị uru, bara obodo ị nọ n'ime ya uru, bara ezinụlọ gị uru. Ndị fọ na-ebukwe n'ụgbọala enweghị ego ha ji azụ ụgbọala, ma abụghị ụgbọala. Onye nwere ego zụrụ n'ụgbọala, onye na-enwekwa nnụnụ ya agbalị gba mbọ kpata ego ji azụ ụgbọala. Ọnwụghị bịa ịkpatabeghị ego iji eriri, ịkpata ego iji ebibi n'ụlọ gị na-ebi ndị onye ọzọ. Nwanne mana ụmụ agbọghọ kịta a na-ebikarị ndị onye ọzọ. Onye ka m na-ekwurịta, onye ọbụla jisi ike na-eme ihe o kwesịrị ime ka obodo dị mma, maka ọ ga-enyere anyị aka gị kpatakwa ego ahụ, gị nye aka nyere ndị chọrọ enyemaka, nyere ha aka n'ezinụlọ gị, ma ndị na-awụghị ezinụlọ gị, ịhụkwa ndị ha na-ara ahụ, gị nyere ha aka. Onweghị nọ n'ime ụlọ chee gị aka n'okwu, eche mgbe nna nweta ma mgbe nne nweta. Ọ dịkwa na mma ị na-aga agbụgbọ akwụna eziokwu. Mba, ọ dịghị mma, ka ahụ esoghịkwa na ihe a lụrụ. Nke ị ga-agba akwụna esoghịkwa ya, ha chaa ị na-arụ ọrụ na-enweta ihe ị chọrọ, ọ ya wa ga-eme gị obi adịghị mma. Ọ dị mma nne, ndeewo. Ndị si ndo kpọọ gị gịza anyị, Chineke gọzie gị, gọzie m ezinụlọ isepụta. Mana mgbe ọzọ anyị kpọkwa gị na-aza anyị. Isi bido na-agbalị ala, obi dị m nnọọ mma otu m si bịa. Akelela m unu. Ndeewo nwanne, daalụ. Ndị niile anyị n'ụbọchị kịta, unu anụlala anyị nwanne m nwaanyị kwuru ọtụ na afọ ga n'aka na ikpere ngị nwee ihe ị na-eme, chọọ nwa aka ị na-ahụ ma iji ego ma ọ iji ha ego. Abụkwa obere oge ego ka iji chọọ ihe ị na-eme. Ịnọ nkịtị ajọka, ọnwa ịnọ nkịtị na-eme nwaanyị na-ebi ndụ ọ na-ekwesịghị ibi. Maka ịnwe nwaanyị na-akpata nwunye ị na-eri, eme onye ga-eme gị farị. Ihe ọbụla ị chọrọ iri gị rie, ihe ọbụla ị chọrọ ịjụ gị jụọ, chemezie mgbe ezigbo di ga-abịa alụ gị. Mana ị na-ebi ndụ ka ndụ na-enweghị isi, dị ọjọọ bịa. Mana ị na-ebi ndụ Chineke si mbime, ihe na-agaziri gị ọfụma. Nwanne m nwaanyị kwugo onye ga anyị ndụmọdụ ofu ma abụọ. Ama m na unu ji nke ahụ n'aka, mana
mụ na unu ga-ahụ n'ụbọchị izu ụka ọzọ na-abịa n'ihu. Mana tupu anyị na-ala, ka m nye unu ofu ndụmọdụ ụmụ agbọghọ ma ụmụ okorobịa, biko unu akwụgharịziri n'ụzọ, chọọnụ ihe unu ga-eme. Unu ga-ahụ ihe unu ga-eme, gaanụ n'ụlọ ụka gafeme Chukwu, gaa gwa Chukwu, biko nna mepere m ụzọ, maka ọsọ Chukwu ga-emepere m ụzọ. Ị ga-enwe nne na nna ga-enwekwa n'ego gị iji eme ihe. Ị gaa n'ụlọ ụka gị wee aza, gị na-aza ya tupu ị na-ama, ị ga-azata ya, maka ị ga na-azara Chineke n'ụlọ ụka. Ofu echi Chineke ga-ejide ofu enjel ese bịa o nyere ha aka, kama ị ga na-akwụgharị na-eme ihe na-enweghị isi. Gaa n'ụlọ ụka na ofeme Chineke na kpememe ese, biko nna nye m onwe ebe m ga-ahụ ka ndụ m wee dị mma. Ọ dị mma. Mụ na unu ga-akọwekwa n'izu ụka ọzọ na-abịa n'ihu. Mana tupu anyị laa, lee n'ihu onyonyo anyị, inwe ozi sọrọ izitere anyị, ị ga webụsaịtị anyị ebe ahụ, hụ Instagram anyị, hụ Twitter, kpọtụ na anyị, zitere na anyị ozi na ụmụ nwaanyị abụọ ọhụrụ. Ka emesịa.